Your time is up. Please, your time is up. Don't take us around here, Biko. Hey, Biko, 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 Biko. Time I tell you what I do. Please. Now, Shindu, can I go back again? I do want, I do I want to. He's on the standby. Please, if you want, let more police more man. Please, if you want, you don't for that. If you want, you put that.